Dede, we biko. Uwem ni la pa kachana mi hili leje me winters wa. Apa akwala mi ana apa. Biko echere. Ele airport is ai putawa. Ele airport ai putaje. Eso? Agaje the airport. Nulo norodonga ka sai biawa. Ajumo buku ego. Ajukuru kwa mi na ko nubu ogo. Elu ju ka di heke. Ha? Orodo mbia ba to kwa na mu ku orodo. Au ke boy papuga mo, ke boy na Thailand from the Thailand mbere abetide. Owo ihe ojo ko owo. Adimabia na kotopla gi yom biko. Elu ju ka di heke. Na sim na ntepo. Sim na ntepo. Chifimo. Ogini na alo, ogini. Elu nyame na ada alofo. Omo na consent m na alo. Consent ma mo ni ana alo. Elu ju ka di he. Ogini. Wisdom wadike nwanne m nwoke ihe jere mara kwana nke boy na Thailand. Keboy taw 18th of November 2021. Every 18th ko na emepe. E so mepekwere ulo no na amukwu orodo ngwa. Anom ya. O mma wo na emepere ulo we emepe. Keboy ya m na gwa go pia wo onye ya grand pastor ulo ebe ha ga-ebi ndị ụkọchukwu ọrụ gara ha ulo nga ha ga-ebi nwa Chineke gochiri agozi. Taw be day ya sai kwado pụtawa. He ka mụrụ nwunye nwoke ngwe na asị m na si ele airport anyị gaje ka ngaba Thailand. He na akọrọ m sọ wudo Thailand ka anyị gaje na ọsụ ndị nọ n'ụlọ. Igawa airport. Airport ga plane gaba Thailand ebe. Keboy megebe dey na Thailand. Ha sai mba na ọsụ da bịa ebe na ọnụ ụlọ ka ọ sai bịa n'ụlọ. Ele m ga-eje abịa n'ụlọ. Ọwụ n'ụlọ ke oge nọ n'ụlọ meni ihe igaje Thailand iche onye. Utu jekwego. Amala prapụ igwe gị na-ekwukwe m. Ị na-ekwuferikwele beside my center. Wara na agbago. Lote m ga-esi anọ n'ụlọ. Aga m anwụrụ ọnụ n'ụlọ. Dad ọlụ gawara America isi ya mụ na onye kra dị young. Akpọta ndị ọdọ kpọ kebe esi na-eso ọla asị m n'ụlọ mmanụ nwụọ n'ụlọ ebepụ ụlọ n'ụlọ ma lụọ nwaanyị n'ụlọ. Betide kwesịkwara ịgapa agapa saa ahụ m n'ụlọ. Kama m ga-ata ego ụkwụ eburu m n'ozulo. Kama m ga-abịa otu m gwabụ nwesị m ike ime. Keboy adịmabịa ama anọ n'ụlọ m ga-asị gị happy birthday. Long life into prosperity. Ọ bụ ihe m sịgo ya wee ogologo ndụ na ahụ isi ike. Onye si gị rie ya rie, onye si gị erile ya rile. Otu ị na-emere ụmụ ogbenye gba gị ụmụnne gị gị sị yes ụmụnne m behold unto patriotic and behold unto liberating. Otu ị na-ahụ ụmụnne gị mee ha embrace gị makụrụ hotel mee ha embrace sị ha behold unto patriotic and behold unto patriotic. Ya wee ụmụnne m onye ri ibi eri ọnwụ ihe ọpụta. Onye ọbụla wepụ aka na mkpụrụ mmiri la ndụ mmanụ n'iyi. Lekwa Keboy ledene nwa mgbede nyaa. Esi amụgo nga akwa mmiri onye na-esote mmaga ga aka n'ime ote mjiri gị imi mgbasapụsịa gị imi gị nye ọsụ mgburu akwụkwọ mkpụrụ ji akwụte gburu ya ote gaga n'otele ote chọtasịa gịsị ị ṅama na mkpụrụ mmiri mgbe ewu maazị banye na ị na-emeta ihe niile na imere ọ mma na ịma ihe wepụ na aka na mkpụrụ mmiri Keboy nụ Keboy happy birthday long life and under prosperity nụkwa ụmụ gị ga-azọgọ ga-esokwa n'ụmụkọ nne na nna gị ga-arịrị gị nda ị ga-epu mgburi onye si gị eride ya eride. Happy birthday my brother, happy birthday ọ rịworo gị na mma na aha Jesus Christ bụ sepụlụ ụwa dị nwe n'anyị amen. Ị na-aṅụ siga hapụ ya babara na-egwu ịgbasịara